Ndewo na ụmụnne, ekene m na anyị ji mmanya anụnwa nwere 7 colors wee na-celebrate monetization anyị, maka na Facebook anyị niile amonetizigo, maka na o nwere nke bịa kwechili okwere amonetize. O nwere 33,000 followers. So na-asị ka ekwe n'ụdị ihe bi ya okwere amonetize, o wee bụrụ violation julie. So achọkọtago m ka m si ga-ewepụ ya okwere mkpọchacha ndị niile mkpọ pasi na fa gaa na $300 ka m kwukwuo fafe ekwezikwa ege m ntị fasị m na fa nwere efe na fa na-alụ ọlụ rinne. Ka m gwa unu, ada m nwaanyị amegokwa ya ụnyaa. So ọ bụgolu testimoni Igbo ahụ ọ na-asụ, asịrị na ndị na-asụ Igbo na-adị lokal na fa nara ama ihe. Agwago m unu na ada m nwaanyị dị afọ 14 ọ lụgokwa ihe ji m n'onu since 2 years 3 years ma afụrụ onye na-alụ ya. Mụ na ihe wee na-eme, wee na-alụ okwere m ihe a wee taa isi mbe nya ka nnọkọta wee kọsali ya ụnyaahụ. Wee sị m mama wetekene o tinye aka na ya 1 second oluonya mmeghezie supporting box a violation niile junior fa wee sị m congratulations, your violation finish, now you are free. Wee tipu mkpu n'ike wee sị ya ji m sinsi na afụfụ niile na-ata wee bụrụ ihe na-ana n'iyi nya na ọ dị mma maka nwa m nwaanyị na-asụ Igbo. Asịrị na ndị na-asụ Igbo na-adị intelligent, nya bụ na ọ bụla eziokwu. Anọkata m je kpesịrị ndị British citizens ebe ebe nọ na WhatsApp group. Ọ bụ sọsọ ndị British citizen nọ na ya. Ịma na amụ fa nwa kọmputa ndị tochego eto ma ndị bụ ụmụ agbọghọbịa ma ikolobịa mkpesịrị fa asalụ m aka fa ama akwụ ya fa sị na fa amara anyị ya. Ọkwa ya onye nke anụnwa mmadụ direct mfa na-eme mkpọmkpọ gai nya ka ada m nwaanyị alụ. Ọkwa m gwara unu na onye na-asụ Igbo na-adị intelligent na-adị obedient. Ọkwa ihe m gwara unu gbagha ifro na omego. Ọ bịa ka m jisi ka m bịakwa kwupụtara unu testimony imeni. Ọ bụkwa taa ka o bido omebe ihe eneni enwe ite ọgbanyụ ọkụ. Ọ na-abụ ihe jidekwe m ụmụ tek ya ụfọdụ neglect ya na-enenye mbulu na-agbapụ n'ama ka njekwa ụgwọ ka alụọlụ m ya. O megokwelu m ya mgbe nke gara aga kọmputa m mebi laptọpụ m gbaa oji okwere adị mma na-ebe akwa ndị o nwere ihe mma submit the next day mbịakwa na WhatsApp group anyị ebe ndị niile nọ many people kpesachelu fa na-akọ onye kọlụgbago onye akọlụgbado onwere onye weta solution amamma fa na amụkwa m amụ ebe ahụ fasị m nke amụ ndo mụ dibe nsị ọ bụ ihe mma edi sọsọ ofu onye kpalụ m alụ si m bulie gaba na ndị na-alụ ya andị ọ bụ weekend Monday ka ha ga-asọmit ihe ahụ na-etigeli na-ebe akwa na ha ju isi na ana na-amalụgharị ifu m ndị ka onye etigbuja ozugbo na-agbaghalị ifu m aka m nkwụ tụncha m ndị down nnọọ ịmara stress ma depression jide m. Ọkụ ya ka m bụ kọmputa na-agbapụ ka njecha onye ga-alụ na nwefu ada m nwaanyị kwa nwesi ya nekwa ihe na-eme m nekwa ihe nna ya biko kene ka unu malụ ka njebe n'ebe nwa njiji ka eje lụọ onye osi m butekene ihe ahụ mbutie sara enyi ọkwụkwọ ọtọ ọlụọ ihe nwa aka ozugbo bido ihe niile start kọl. Ọkwa unu si na onye na-asụ Igbo na ọ nọrọ ama akwụkwọ ọrụ ihe unu believe nekwenye ka ọ na-agbafe Chineke ihe ahụ mebuka eme nne nwa ma o mebugokwala m kọmputa. O nwere mbọsị anyị jekwe kọmputa anyị mebi anyị jebekwa ebe a na-alụ ya elu akụcha anyị chaji ọfụ na ụgwọ akụrụ anyị riri nne. Ọsị m mama bute ya ka anyị ka nje nene YouTube ka nlụ ọnya ọlụkwa anya. Ihe a bụ ihe nke atọ onye na-asụ Igbo tiki na-alụ unu afụkwa n'ụlọ akwụkwọ fa. Ọ bụ face ka ọ na-agba ifu baji ya ifu baji anyị nyere ya award ya ifu ya rank ya ụjọ ga-aba gị. Nya bụ ihe nna-achọ ịgwa unu bụ onye mụta nwa ya sụọlia Igbo. Ịsụọlia Igbo ịkụzielie asụsụ Igbo ịkụzielie ndị Igbo ịkụzielie culture tradition. Ọ ga-adị obedient, ọ ga-adịkwa intelligent, ọ ga na-anụ gị nso, ọ ga-ama ebe o si ọma nnọkọta kpafuneri gị unu afụ gị na ọ bụrụ ya nwa m nkịta
fa na-asụ Igbo fa na-asụ oyibo. Kedu nke anyị na-efu? Ka anyị ghara ịdị na-asụ nwa anyị sọsọ bekee chee na ọnya ka fa ji gadị intelligent. Ọ bụ isiokwu m ji wee bịa. Eji asụ bekee chee na ọsọ bekee ahụ ga-eme ụmụaka ka fa dị intelligent. Ọ ya na-abụ ya nekene ihe na-akpụ m isi since 2 years. Ihe a wee kwechila ebe ahụ. Onwere ihe m emere, onwere anya abalị m amụrụ ka m wepụ ihe ya, onwere onye m akpọrọ, onwere ụdị gaanyị mmadụ emefuru m ma ndị nọ na mba United Kingdom direction. Onwe mbọsị m pụta wee na-aba ebe niile senta niile wee na-asịfa na ihe na-akpa m ịgba ndị ọcha fa na-ekwu eziokwu fa sị na fa nara alụ ya maka achọrọ m onye ga-alụ ya ka m kwụzikwuo ụgwọ. Afụrọ m onye ga-alụrụ m ya ka m kwụzikwuo ụgwọ. Unu na-anụkwa akụkọ ụmụnne celebration gala ọ bụrụ obele ihe nya bụ onye chọkwazi ka ewepụtalie violation niile nya jos kpọọ m mme nye nwa m nwaanyị ọlụ gị ifu gị jos gboo m ndị ọkụzigokwuru m esef nekene onye bụgo enenine nwa gị na-ege nwa gị ntị nwa gị mụ ga-akụzi nwulu gị ihe. So ịdịna na-agbụ nwa gị ụja ọbịa ngwa gị okwu isi anya pụọ ebe a ma ọ bụ ị na-eneglect ị nara akalịsa nwa gị ụka ị nara akpị anya n'arụ unu anara abụọ unu anara abụ friend unu anara anọ nso isi ya fanọlụ nya master and the maid nya ụmụaka bụ maid gị nwa bụ master. Mba, ị ga na-eme nwa gị ka ọ bụ friend, ị ga na-akalịsa nwa gị ụka. Communication bụ key to everything. Ọ bụ na m emeghere ọnụ wee gbuo okwu jos buru laptọpụ pụọ o wee bụrụ ka m mesije gụọ ihe dịka 250 pounds ihe a pụtara ebe 500,000 naira na naira. M wee gụlụ ya wee chinye mmadụ ibe m wanyị enwee m wizard n'ụlọ, enwee m wizard na-asụ Igbo n'ụlọ nche na ọ bụ Igbo tiki. Ọkwa unu si na onye na-asụ Igbo bụ Igbo tiki na ọmali ihe si sụba oyibo ka e wee mali ihe. Unu afụgo na ị ga-asụrụ nwa gị be gị ịrapụ ya o jee mụọ oyibo n'ụlọ akwụkwọ. Ịrapụ ya ụmụ oyibo n'ụlọ akwụkwọ ọ ga-ama ihe karịcha onye ọbụla maka ọchị tradition ọchị language na-abụ ifugie and ọ ga na-abịa nso. Ọ bụrụ ikpe onye ọnwa windo ikpe onye ọnwa aja ọ na-emegheli ka ndị ebe unu bibefa ochie na ọ bụ onye ebe ahụ maka ọmala asụ Igbo and ịkpọrọ ya na-anụ Igbo ọ ya na-ebile ndicha. Ọ ga na-eme ka onye ọbịa ọ ga na-achịkọnata onwe ọ ga na-atụ egwu ọ ya na-anọ nwayọ ọ ga na-anọ ka onye mmiri na-eri ọ ga na-anọ ka udene mmiri nwara ọ gara agbasapụ arụ ịmago dị nnọọ ka onye lụrụ ụlọ. Ọ ga-adị ka onye ọbịa n'ala nna ya. Ya bụ ndị be anyị eji m obi aṅụrị wee na-agwa unu na-asị unu na-enu ihe m ji celebrate ịmago ihe na-enye m nsogbu since 2 years. Ịmala onwere ihe dịka ị na-eme ihe ị nara afọ ifie ịmala ihe kwechiri mee kwengem ọ dịka a ga-asị nnọọ kedu ụdị ihe bụ ibe emekete m si ọmụ delete peji a gaa iru na mamara ụdị peji bụ nke anara agbagha ọ nara aga n'iru ọ nara aga azụ mmekete ihe nya stọpụ enyego anyị monetization nye na-atọ anyị setiche enye disapprove onye anyị setiche enye disapprove onye monetization wee takụlụ n'elu. Ịmakwa ihe bụ monetization kịta ọ bụ nnọọ nnukwute biznes onye ọbụla chinyere aka wee wunye wee na-eme nka na-eme imo ịma na ụlọ adịrọba anyị ndị niile balia kịta fa na-enweta na-ebuju garị aka ya bụ ọ dịkwa mma ọ bụrụ na ị ga-emenwu ihe create nwe ihe ịba anya kịta mma na-akụzizili unu maka onwe ndị ụdị ya ji aka na-enyefa nsogbu fa mara ka fa si ga-eme ọ dị very easy ọ dị very simple. Mụnwa amụtaghị nwa m mụrụ buo nwa tegete ọ kụzigolu mie maka gịnị ana m asụli ya Igbo ọ na-asụ Igbo na-anụ Igbo ọ na-ede Igbo ọ na-anọ nso a na-akpakọrịta ụka a na-akali ụka ịmago ma ịdịna na-eneglect ya na-akwara gafe na-asịfa si ebe a pụọ unu amala nke ekwe na-akụ. Ị ga-asịfa you are my teacher, ị ga-asịfa you are my friend, ị ga-asịfa na unu niile bụ otu na ọ bụ one family. Unu ga na-akali ụka unu ga na-akpa alụ. Communication bụ key n'elu ụwa. Unu afụgokwe na ihe Igbo na-alụ. Ndeewo no.